Davido sikwa na ya bụ ọbara ndị Igbo. Gekwe ntị ka ịnụ ka nke a si wee mee. Ịma na oge gara aga ka Davido mere Bright Chimezie invite si ya na ya bịa Lagos. Maka gịnị? Maka na o nwere egwu a sị na Bright tili na early 90s nke a sị because of money. The title egwu a bụ because of money. The title of the music because of money. So Davido wee na-agwa ya sị ya na egwu ahụ ọ kụrụ na ya si na egwu a wee nweta inspiration ya, that's ntụziaka mere o ji wee tie nke a na-akpa na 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 ịghọta gị fe na-ekwu na ma bụrụ onye egwu. So onye ka ọ gwasizi Bright wee sị Bright ya bịa Lagos ka fafụ. Bright Chimezie wee jekwa na Lagos ọkwa nwanne ụnyaa ebe niile wee na-agbalị ibua and o jee Lagos a Davido kpọrọ ya jee the highest hotel enwe na Lagos. Onye ka mmadụ pụtasị na-aba na-asị kedu ife o ji bụrụ Davido ya asị nwoke abụọ, why not Davido ije chọga nwoke anụnwa ọ sị ya na ya bịa abịa n'ụdị gịnị? Ọkwa mmadụ na-aṅụ paracetamol n'isi na-awa onye ọzọ. Nwoke a sị bịa nwekwere aṅụrị o were obi aṅụrị ya bịa. Ndị mmadụ na-asị kedu reason ọ ga-esi bịawa, kedu reason onye ọka aka na-ekwu onye nke ọzọ machapụtakwa ebe ọ machapụta were bido bawa Davido si asikwe n'aka ndị Igbo pụọ na ndị Igbo ya emegidekwa ya na ndị Igbo ya ụkwụ ya naanị na ndị Igbo ya mie nke a mee ya nke ọzọ na mgbe ndị Igbo laikwara ego na ndị Igbo ya mie nke ọkwa nke na-afịa ọnụ. Mana nke mmezi kịta gbalịrị ilu akwụkwọ tata bụ na Davido wee pụtasịa wee gwazi onye a sị ya na ya bụ ọbara ndị Igbo, na ya bụ ọbara ndị Igbo, na ya bụ ọbara ndị Igbo. Oge a ka ejisi wee marụzi ya na nne mụtalụ mpa Davido, guys, nne mụtalụ mpa Davido bụ onye Igbo ka ọ bụ, guys, nne nna ya bụ onye Igbo ka ọ bụ. Nne nna ya kpara afịa dịka Nneọma Esther Adeleke bụ nne nna iji gosikwa n'ọbara Igbo ka ọ bụ. Ọ bụ dịsị ya Davido onye ọ na-anụ Chioma ọla onye Igbo, nwaanyị na-ebi n'ụlọ ofu onye Igbo iwere na-asị anya si n'aka ndị Igbo pụta. Ọ dị ka ọ ga-adị pọsịbụl? Ama ndịkwa pọsịbụl. Davido ngwa chekizie na onye nne nna ya bụ onye Igbo, ọnụkwakwa nwaanyị onye Igbo ị na-abanye si n'aka ndị Igbo pụta na ndị Igbo ya emie efe, ndị Igbo ya emie nke ọzọ na-emie nke ọzọ fafafafa. Ọ bụ obi ka ọ na-agbawa ndị mmadụ na Davido si nwoke anya bịa. Aghọtara m mmadụ nọgide nnọọ iwe nwere isi a na-ewe ndị mmadụ. Ọkwa na obi ka ọ na-agbawa ndị mmadụ na nwoke anụ nwere ike isi n'aka Davido were fụ ụzọ, maka nwoke anụ a kịta ọkwa ịfụ ọ bụ na o nwebụ 1 naira ọ millions ka ego ya bụzi na because Davido ka o si eli ego ka o si enye ego woto money bụ na wọta na wọs na ya na Bright amarugo. Bright anyị abụzi ogbenye na ụwa ya niile. Ị ga-afụ ka ndụ Bright ya dịsị. Onye na-enwekwa iwe ga-agụkwa isi n'aja very soon because akwụkwọ ma ndụ nwoke a Davido ga-atọn kwu ya around. Nwoke anụ ifo kịta ma egwu ya da agabụ aga nyụrụ ka ọkụ, egwu ya niile ife niile a ga-abọlitekwa na gabakwa aga. Ị na-anwụkwa ị ga ya anwụkwa, ị ka ga-anwụkwa too na ifeọma mara mma. Davido bụ ọbara Igbo.